Ka aji wena emepe ọmarịcha unu a nke ebu ụzọ ruo na mmụọ maka unu ọbụla arụ na mmadụ ebughị ụzọ ruo ya na mmụọ awena site n'ike nke ndị nsọ ndị ichie ndị mmụọ ọma bigoro n'ala a n'oge gboo anyị amapụ nzu ahụ nke na-ezipụta udo na eke n'orie n'afọ na nkwọ n'ahịa na-anọ ụbọchị n'ahụ anyị amapụ nzu ahụ nke na-ezipụta udo ịhụnanya ịdị ọcha na ọṅụ anyị amapụ nzu ahụ nke na-ezipụta udo ịhụnanya ịdị ọcha na ọṅụ wee kpọọ ndị nsọ ndị biri n'ala a n'oge gboo na-asị site n'akara nzu a na-edo unu a agaghị enegbu Chukwu nọnyere m na ezinụlọ ya n'ọkụ na-eke ọ gaghị eregbu ha n'ọkụ n'orie ọ gaghị eregbu ha n'ọkụ n'afọ ọ gaghị eregbu ha n'ọkụ na nkwụrụ anyị na-anọ ụbọchị na-anọ anyị na-asị site n'aka na-edo a ka unu a bụrụ ebe ga-ama ezinụlọ arụ n'obibi ha niile Chukwu ka ọ pụta ihe n'aha nsọ ikwe a na mgbe niile ebighị ebi gazie anyị na-asị site n'ike e nyere ndị ka onye nchụaja nke onwe nsọ eze eke n'orie na afọ na nkwọ wee sị ka ndị niile bụ ndị akaebe niile bụ unu anọ ụbọchị tata ọ gaghị
Azok. Are you going to want this dress?
Thank you, sir. Hello. This is all it is. Today you could have it. They won't take a job for the food. I hope you won't put it up for it. I don't know if I'm going to say. Where's it? I'm going to buy it. I said, I said, you could get you. I can't do it. I advance to go on to the north for those. I got it. Zaka Jogo. Nice.